Ndewo, aha m bụ Ijeoma Akubue, onye na-akwado gị n'ịsụ Igbo. Okay, my name is Ijeoma Akubue and I'm here to support you as you speak Igbo. So we're carrying on with the series where we ask where, kebe, where, okay? But this time around we're going to be asking where are they, okay? Kebe hano, kebe hano. Kebe hano. Okay? Kebe hano. Ngwagwam, kebe hano. Tell me, if you watched the last two videos where we did where, you can answer this question. Kebe hano. Hano n'ụlọ. Well done. Okay, if you got it right, well done. Hano n'ụlọ. Okay? Hano n'ụlọ. Kebe hano. Hano n'ụlọ. Okay? So now I expect you to be answering the questions, having participated in the last two videos that we did concerning this topic. Hano n'ụlọ. Okay? Kebe hano. Kebe hano. Hano n'ala. Okay? They are downstairs. Hano n'ala. Hano n'ala. Hano n'ala. Okay? Hano n'ala. Ngwan. Kebe hano. Kebe hano. Hano n'elu. Well done. Hano n'elu. Okay? Hano n'elu. Kebe hano. Okay? Hano eri nri. So kebe hano. Which part of the house? Kebe hano. Hano n'usekwu. Hano n'usekwu. Okay? And don't worry if you don't know it, you can just speak English. But hano na kitchen. Okay? Hano n'usekwu. Hano na kitchen. Hano n'usekwu. Inola? Hano n'usekwu. Kebe hano. Hano n'usekwu. Ngwan kebe hano ugbu a. Kebe hano. Where are they now? Kebe hano ugbu a. Hano n'ezi. Well done. Hano n'ezi. Hano n'ezi. Oh, igbaliala. Okay, well done. You are doing great. Ina-eme ọfụma, ina-eme nke ọma. Jisikwa ike na-asụ Igbo. Ohere ka dị ịbata n'Igbo Speakers Bootcamp n'afọ 2019. Bata ka ị soro anyị ka ịmụta Igbo, ka ị nwee ike kụziere ụmụ gị. Ngwanụ, jisikwa ike na-asụ Igbo. Anyị ga-ahụ ka ọ dị.